unu maara na anyị bụ ndị Igbo maka esi anabata ndị ọbịa nke ọma. Ọjị nwere ike ịkọ mmadụ na be ya mgbe o nwere onye ọbịa. Ya mere ndị Igbo ji wee kwuo okwu a wee sị, akọla m ọnụ ọjị. A na-ekwu okwu a mgbe onye ọbịa bịara ma o nweghị ihe onye ọbịa ọ bịara na be ya bupụtara ya. Wada akụnna ya jinja eke. Nna kekwanụ nwoke ọma. Ọ dị mma. Nnọọ. Nke a isi ka icheta m taa ka anyị wee jee n'ihe chanel anyị. A sị na ka m nke a bụ anya gị. Nnọọ, enugo? Ahụkwa m. Anyị nọ nnọọ ọfụma. Nnọọ. Ka m chọrọ n'oge ọjị. Imeela. Ọ gịnị ka a ga-emekwa taa? Nke tata ọ dị m ka anyị mee ihe gbasara ka esi anabata ndị ọbịa n'Igbo. Awụzi m onye ọbịa. Ọ ya ka m ji chọrọ n'oge ọjị. Maka na mmiri so na ọjị a na-achọrọ ndị ọbịa n'Igbo. Ọ ga-amanụ mma anyị kwukwanụ maka ọjị na otu si anabata ndị ọbịa. Ndị ọbịa ọ dị ezigbo mma maka ị na-anya na ala Igbo emere m nyocha na wee fụ na ndị Igbo so na mba kachacha anabata ndị ọbịa ọfụma na Naịjirịa. Eziokwu. Awụzi m onye ọbịa. Ngwanụ jisi ike. Onye ọbịa. Ọkwa mmetụta ọkwa mmetụ ka nwanne ji ama nwanne ya. Ọkwa mmetụta ọkwa mmetụ ejiri ego nwanne. Ọkwa mmetụta. Hey, Igbo bụ Igbo, Igbo ndị nwe m na ndị nwe. Onye biri ibe ya biri, ndụ nwoke ndụ nwanyị, ndụ onye ukwu ndụ onye nta, ndụ mmiri ndụ azụ, mmiri ata na ama azụ anwụ na nke onye chiri ya zelu, ma ndị na-echighị chacha biko zelunu maka na ihe a na-eme adịọkwa n'ofele. Anyị niile bụ ndị Igbo ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Na nke tata anyị ga-ewetara gị ụzọ dị iche iche anyị bụ ndị Igbo si anabata onye ọbịa. Ụdị nleta ndị Igbo na-eleta ndị ọbịa ha na-egosipụta ụdịrị onye ọbịa ahụ bụ nakwa ụdịrị mmemme a na-eme. N'ala Igbo niile gbaa gburugburu, ịchọrọ onye ọbịa ọjị na-egosipụta ihe na iji obi ọcha gị na obi gị niile wee nabata onye ahụ dịka onye ọbịa. Ọ bụ anyị bụ ndị Igbo makarịsịrị ka esi anabata ndị ọbịa nke ọma. Ama m na ịma na mgbe mbụ onye ọbịa ọbụla bịakwutere onye Igbo ahụ na-egosi ya na ya ji obi ọcha ya niile wee nabata ya. Ọ na-egosi ya ka o si wee dobe ihu na ka o si wee na-emegharị ahụ. N'imegharị ahụ ndị a nwere ike ịbụ ka o si wee kwuo onye ọbịa ahụ n'aka, ka o si wee nwee nnukwu obi aṅụrị n'ịnabata onye ọbịa ahụ, n'ịmụrụ ya amụ, n'ibi ya ọma, nakwazi inye ya oche ka ọ nọdụ ọdụ. Ihe ndị a niile mkpọpụtara aha bụ ihe ndị na-apụtakarịsị ihe na mmekọrịta mmadụ na ibe ya nke pụrụ oke iche ma na-atọkwa oke ụtọ eji mara anyị bụ ndị Igbo. N'oge dị otu a, ngwa ka ịchọchara onye ọbịa gị oche, ha na-agakwa n'ihu n'ijikọrịta ọha ezinụlọ ha dị iche iche. Ihe ọzọ na-esochi ya bụ ịchọrọ ọbịa gị ọjị. Biko ka njukene gị, ịnụgo ebe a sị akọna m ọnụ ọjị? Kedu ihe nke a pụtara? A na-ekwu okwu a mgbe onye ọbịa bịara ma o nweghị ihe onye ọbịa ọ bịara na be ya bupụtara ya. E nwere ọtụtụ ihe dị iche iche nke omenala anyị bụ ndị Igbo nabatara anyị nwere ike iji wee chọrọ mmadụ ọjị mgbe ọbụla anyị nwere ndị ọbịa. Nke mbụ, nzu n'ala Igbo. Gị bụ nwafọ Igbo na-ege m ntị, ị ma na nzu so na nnukwu ihe nke omenala anyị bụ ndị Igbo na-akwanyere ugwu nke ukwuu. Inye onye ọbịa gị nzu ka ọ tụọ n'ala ma ọ bụ kaa n'aka ya ma ọ bụ n'ụkwụ ya na-egosi na iji obi ọcha gị niile wee nabata onye ahụ. Nzu
dị ọcha na-egosikwa ihe dị ọcha. Ihe ọzọ bụ mmanya. Ndị Igbo kwenyere na mmanya bụ nnukwu ihe ọzọ anyị nwere ike iji wee nabata onye ọbịa, gosi ka obi aṅụrị si wee dị anyị. Ị nwere ike iji mmanya nkwụ, mmanya ngwọ, mmanya ọkụ ma ọ bụ mmanya ọtọ bịrịbịrị wee nabata onye ọbịa, wee sị ya nnukwu nnọọ. Na mgbe gboo, ọ bụ ụkwụ ka onye ọbụla ji eje ebe niile dị iche iche. Ebe ọbụla eji ụkwụ eje nke tere aka na-eme ka akpịrị kpọọ mmadụ nkụ. Onye ọbụla onye ọbịa bịara na be ya n'ala Igbo na-ebu ụzọ kụnye ya mmiri ka o wee butuo akpịrị ya kpọrọ nkụ. Ịkụnye onye ọbịa nke a mmiri na-egosi na iji obi ọcha gị wee nabata ya. Mmiri nke a ịkụnyere ya, ọ ga-eji wee sachaa ụkwụ ya ruru unyi ma ṅụkwaa ya wee butuo akpịrị ya. Ma n'oge ugbu a, onye ọbịa bịa na be gị, ọ bụrụ na o kweghị ịta ọjị, ọ chọghị ịṅụ mmanya, ị ga-arịọkwa onye ahụ ka ị kutere ya mmiri. Nke a gosiri na iji obi ọcha gị wee nabata onye ahụ. Dịka nwa afọ Igbo ọbụla nke ṅụjuru mmiri ara nne ya afọ, ọ bụ ihe ọjọọ ịjụ ọjị, ịjụ mmanya ma ọ bụ ịjụ naanị mmiri nkịtị dịka onye ọbịa. Ị ma na o nwere ụfọdụ ihe ndị ọzọ ị nwere ike iji wee nabata onye ọbịa ma ọ bụrụ na ọjị adịghị. Mkpụrụ osisi dịka ugoro, a na-akpọkwa ya akụ ilu. O nwere nke bụ aṅara, ụfọdụ na-akpọ ya mkpụrụ ofe, mmịmị ma ọ bụ mkpụrụ ose ọjị. Ihe ndị a bụ mkpụrụ osisi ị nwere ike iji wee nabata onye ọbịa. Ndị Igbo dị iche iche na-eji ọtụtụ nri nke eji mara ha bụ ndị Igbo were eleta ndị ọbịa. Ị nwere ike iji ihe dịka achịcha, akịdị, ụgba, ụkpaka, ụkwa wee leta onye ọbịa gị. N'ala Igbo na mgbe gboo, a na-eji ihe dịka ego ayọ, mana ọ bụ onye bụ nnukwu ọgaranya na-eji ego eneta ọbịa ya. Anaghị ebu ụzọ eche onye ọbịa ego n'ihu, mana ala Igbo onye ọbịa bịachaa bụ ọgaranya wee chọọ ịna, onye ọgaranya na-ewepụta ego wee sị ya ka m were nke a mere gị ọjị. Hei, ama m na nke tata mere gị obi aṅụrị, na nke tata tọrọ gị ụtọ. N'ọzọ, aga m ewetara gị ihe dị omimi gbasara nke anyị bụ ndị Igbo kpọrọ ọjị Igbo. Ọjị Igbo anyị dị omimi. Anyị ga-eneba anya n'ọjị na omenala Igbo na mba ọzọ. Sonyere anyị na nke ndị oyibo kpọrọ soshal midia handụl anyị. YouTube bụ ebe anyị nọ, Instagram, Facebook, anyị nọ ebe anwa. Zitere anyị ozi na nke ndị oyibo kpọrọ comment section anyị, ka anyị na gị wee na-anọrị, ka anyị wee nwee ike ịmata ụdịrị nkata ị ga-achọ ka anyị na-akpa. Ka ọhịa nke taa dịka na-enwe amaghị ya, maka na ọnụ gbana taa, echi bụ nta. Ma chetakwanụ, ọ bịara bụ onye abịagbuna ya, ka o wee na-ana ka mkpumkpu wee ghara ịkwa ya n'azụ. Gwazikwa ndị ogbe unu, daalụkwanụ.